Digo garafa ga wannan. Mai ka tsube ne. Ha? Mai ka tsube. Ko ka shi ne. Kanya ba ke ba. Ha? Ka yi ba ma ga. Si. Ha? Mo. Okay. Kedi ndị nwunye ndị a niile. Ngwagwa. Ha? Ina oda. Ina ndị otu gị. Okay. Kedu nji eme? IGB bido Na-ekwudo fike. IGB bido ihe kira go mesia kita go ya na emezi kidnapping. Okay, we're in the kidnapping. Okay, like how many places do you make your operation? The taking point. With the Mbasa Babudi Doraconia. Louder. Mbasa Babudi Doraconia, let's say, Like, I couldn't go no, yeah. Really, I will Question. yeah, but true. Or a good book, Call him later. Mbasa over escort ya Karenia Bacoleo. So I will escort you another at all. The police. Okay. Require what they say. Okay. Okay. Nagarafa. Afan post at the much. Afan post at the much. Yeah, okay. I was there. Okay, because can you get kidnapped or walk on over? Move them. Huh? One move them more In one day. They're going to go over. 40 million. Okay. Can you kidnap or Porsche? Move We see money in our hotel, yeah. them clean up for punch. Come on, baby. They're going to go. I'm not a girl not for Okay, what of what one no in the security? Nothing to say, no, I can. Yeah, but I want in this security to take a survive and this security to be used now. I have quite right that I give Google since. But I cannot reach in a canal in the Udugachi, Jiderai, where Hapa and the Nenjapai. So a connect and Nenya. Digo garafa ga wannan. Mai ka tsube ne. Ha? Mai ka tsube. Ko ka shi ne. Kanya ba ke ba. Ha? Ka yi ba ma ga. Si. Ha? Mo. Kedi ndị nwunye ndị a niile. Ngwagwa. Ha? Ina oda. Ina ndị otu gị. Okay. Kedu nji eme? IGB bido Na-ekwudo fike. IGB bido ihe kira go mesia kita go ya na emezi kidnapping. Okay, we're in the kidnapping. Okay, like how many places do you make your operation? The taking point. With the Mbasa Babudi Doraconia. Louder. Mbasa Babudi Doraconia, let's say, Like, I couldn't go no, yeah. Really, I will request. Question. Yeah, Yeah, but true. or a good book. Okay. Call him later. Mbasa over escort ya Karenia Bacoleo. So I will escort you another at all. The police. Okay. To require what they say. Okay. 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 Ke ihe mere n'aka biko ezi afa ga ga anụnwa. Onye Igbo. Onwe ihe a na-etu gị. Where is Tumbo Wanta? Ọgba nta agụ. Ke biko nwere ike gwa ihe mere gị n'aka ga. When they are going to Shambagan, Nabum, Yeah. Bagal, Mona, number, Boazebo. Okay? So, pressure to Mba, Tazam Naka. So you want to get now. Ihe a bụ ndị according to the interview nụrụ ebe a ifụlụ nwatakịrị jidere $1 akụnyere wee nara nwoke afọ ndụ ya n'ike. This young guy na-afụ dị anya ka ikwikwii
ịma na gọvanọ Soludo bịa pụta gwa mụ na gị na-abụ si anyị na 99.999% ndị na-akọmiti ihe a na ana Igbo anyị abụlọ ndụ ezi n'ụmụ Igbo anyị. Onye ọbụla kpọbachara nwa Mgbafọ na ọ na-ajere ndị Fulani ozi. Ịmara ndị somofu ndị Igbo anyị adala ike eziokwu. Gaius Bitcoin Chief pụtakwa kpọọ fa homegrown terror, si ha sponsors na afa na ndị a na-emebisi ana be anyị. Ndị IPOB pụtachịrị chetachịrị Gaius. Anyị wee bụ na-aghọ ka anyị ya na-aghọ onwe anyị. Ọ dịghị ka be anyị ya dị mma. The answer is no. I'm happy na a na-akịta aga from camp fa one after the other. Ịnụrụ ife o kwuru ebe afọ na afa jizi ife afọ ewere a na-apụ ndị mmadụ. Then anyị pụta na-ekwu okwu like this si na anyị bụ Sabo, na ịbụ Fulani blood, na ịbụ agent of zoo. Okike a na-eke n'ama nne ya. Okike adịghị eke n'ama nne ya. Nke nwa na-ege m ntị ka nọ n'ime ọfịa, ịka nwekwara time ịzọba onwe gị maka ihe m na-agwa gị ebe ana m ekwu stidi. Ife a na-eme ndị aka ya eme gị ma ọ bụ na irepentịrọ. It's just a matter of time. Do you understand? Agwa m that na perfume na-agba na ha n'Igbo na-arụzi a lot of ndị Igbo afọ. Ịghọtago? Mara ya amara. Is either that na irepentịrị now, zọba onwe gị, chebara ndị mụrụ gị uru, ma ọ na ịnọ n'ime ọfịa mbọsị ndị anụnwa jekwudoro unu. Ịdịkwa kịta ka ndị a ịfụrụ ndị nke atụrụ chen ọ turn by turn. If you like, listen. If you like, no problem. Kwechiri bugharị m egbe n'ime ọfịa. Agbago nga ebe a sị gị dat na ndị a na-sponsor gị onwere nwanne fe bụ egbe nọrọ n'ime ọfịa. Onwepụrụ na average Igbo manụ na-eriju afọ ga-ekwe ka nwa ya bụrụ egbe nọrọ n'ime ọfịa in the name of na ọ na-fightere gị freedom. Ya bụ simple truth. If you like, believe it. If you like, no problem. Ụmụ apụta ebe a na-agwa gị nke bụ eziokwu. Look at this young guy. Jide onye dị ka $1 akụnyere bara a lot of uru na society anyị, na-efide a lot of people, wee napụ that man ndụ ya, gbuo ma ndị security. Adịba.